dinta chuga numa egwego onye mgbachido nya bụ nkwụkwụ n'alụ n'efu onye zu nwoke na nri igbusie ichi nụọ nwaanyị ịnụsịa nwaanyị ibe echi ọzọ ya mere izugbo nwoke wọlụ nzọ ọkpa na abụọ ebe a na-akpọ ya mmiri ọzọ ezeani ọzọ nnewi iwu nnukwu ọzọ ka ọnwụ onye agbataghị onwe ya nya ahụ echie onye jere igbo mbụ n'obi atakara ọbụ ozi ekene ka m jiri bịa so na ọzọ anyị wa ha ọzọ ụmụazị maka eziokwu uwe ọzọ a and ọ na-eme mmadụ nnukwu mmadụ ọ na-eme mmadụ ọgaranya amalụsi ebi ngo amalụ n'ọdụ nsọ nkwudolu ụka ọgụ na onye iwe ọkụ ahụ awụ nze mmadụ ka eji aka Robinson Chukwudumma onye agara eji na-anwụ n'ọgbọ ọgụ onye mmadụ na-atọ ụtọ chekatara ọnụ egwu nke Igbo obelechukwu ezeani a na-asọrọ ọra wee ezigbo enyi nwoke ụlọ okolobo oyibo ọzọ dịkwe mma a sị na ya dị ogologo ndụ arụ isi ike o ji ụlọ ase bịa bụ m n'ụlọ fọziri nke ego ya eme si na nsogbu ara ka ọrụ ụsụ eduro dị ife enyi na-ata echite ogologo ndụ chisi ahụ isi ike chite ibe akụ akụ chite ibe enwe na ọgaranya ewu mbido ka ọ ka na-ebido na ya egbudu chi ga-azụ ọdụm ka ọ na nlọ ka m akụ n'aka n'ụzọ na na-emeghe ka m akpọ n'okwu ọza chekatara iru jebe azụ ọ ga-arapụrụ ọkwụmụ mbi ụzọ ọ zachala okwu mkpọrụ n'ụlọ za na mba za nke ego gbanwarịchala okwu wake aka ọ bụrụ maka uru n'isi ego ọ chọrọ mgbada amụghibia ọbịa kwuru osi wele ebunu na ya aka ifedo mmadụ godube ha siri ya mi na mpio